Ezeana, ugochitubelu, onye oraifite, onye mmasị ozi, oziọma ọdịnala gaba n'ihu. Ezeana, ugochitubelu, onye ọmanije ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Ezeana, ugochitubelu, onye oraifite, onye mmasị ozi, oziọma ọdịnala gaba n'ihu. Ezeana, ugochitubelu, onye ọmanije ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Ezeana ga-adị, ugochitubelu ga-adị, ugochitubelu temple ọ ya adị, maka na eziokwu ọma chacha. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ taa bụ izizi ha na-afụ m na soshal midia, afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na Oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple nke dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba akwakwa famili enyi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. N'ụbọchị tata bụ Eke, asị m na Eke ya eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, isiokwu anyị ji wee bịa bụ ihe niile ị kwesịrị ịma dịka onye ọfụ n'ọdịnala Igbo. Ihe niile ị kwesịrị ịma gbasara chi onye ụwa gị, ọnya ka anyị ji maka ya bịa, nke ndị oyibo kpọrọ guidance angel. Ọnya bụ ihe anyị ji maka ya bịa isiokwu. Gee ntị ma gee ntị nke ọma. Nkụzi anyị ji wee bịa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara chi onye ụwa gị dịka onye ọfụ n'ọdịnala Igbo, agba nke abụọ part 2. Gee ntị, ige ntị, ị ga-amụtara ihe ga-agbanwe ndụ gị taa. Yesterday, we have part 1, yeah. That part 1, our part 1 is on YouTube. If you go to our YouTube live, you will see yesterday's lecture. But today, we want to post it as normal video lecture on our YouTube channel. Ana m ekele ndị niile na-esonyere anyị n'oge awa nke eziokwu. Ndị niile ma ndị nọ na Facebook ma ndị nọ na YouTube, ebe ọ bụla ị nọ wee na-esonyere anyị n'ụtụtụ taa. Asị nke ọma ka merụ nwoke ma merụ nwaanyị. Ihe anyị ji wee bịa n'ụbọchị taa bụ isiokwu anyị kwuru taa. Ihe niile ị kwesịrị ịma gbasara chi onye ụwa gị dịka onye ọfụ n'ọdịnala Igbo, ọnya bụ isiokwu. Mana bifo anyị gaa n'iru,
echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa March ga-ebidokwa na March 6th last year 14 good days kwụsị na March 19th. So ị nwere from now till 5th ebook n'iso na ya bụ aja mbunye na aja ịpụta ihe ị nwere ike ime bụ ndị na-esonye bụ na ya mbụ amadogo ka esi eme ya, mana maka gịwa bụ onye ọfụ ihe ị ga-eme bụ echat ya m na WhatsApp, forward ya 3 prayer request, then send token to the account number. Echat ya m na WhatsApp agwa gị details I need from you ka enwe ike book oge na ndị a ga-achụ aja gọọ ọfọ n'isi ha for 14 good days. Emetazie emesara ka chụọ aja dị iche iche. Echefuna na ọsọ ndị niile sonyere na aja bụ ndị ga-enweta ya bụ onyonyo etu ya bụ mmemme si aga. Ọ bụrụ na ị chọrọ isonye na ya bụ aja, anyị bụkwara distance abụrụ ebara ya, na ị nwere ike isonyere anyị all over the globe. Chat m na WhatsApp 08057837672. I repeat 08057837672. N'ụbọchị taa ka anyị gazie n'isiokwu ihe anyị maka ịbịa. Echefuna na every Mondays and Thursdays bụ ụbọchị anyị na-enwe ministration na ugochitubelu na temple using ọdịnala method. Ụbọchị anyị na-enwe counseling bụ free mana afọ a na-akwụ ụgwọ. Ụbọchị anyị na-ekwubi okwu n'isi ndị enyi anyị niile all over the globe. Ọkwa dị mkpa ị kwesịrị ịma. Nke ọzọ, tata bụ Thursday, ị ga-enweta ya bụ the true life story of Ogbuefi Eze-Ana Ugochitubelu nke anyị ji wee add film akpọrọ The Rejected Staff ọfọ. Taa bụ Thursday ka anyị ga-epostu season 4. So gaa na my YouTube channel, echefuna ije ebe a ka ije watch season 4 ya later today. Ka anyị gabazie n'iru n'isiokwu anyị ji bịa. Dịka anyị si wee ekwukwa m ya ọzọ, ihe niile ọ bụrụ na iwe onye ọfụ a new adherent to ọdịnala Igbo, what you were supposed to know. One, I go no. Let me digress a little from what we teach yesterday, so that no matter we have watch, I can make it what I put in our gamble. One, as a new convert in ọdịnala Igbo, akọwara m na ọdịnala Igbo bụ ụzọ ndụ. Igbo spirituality abụrụ egwu ọgwụ ọdịnala. Egwu ọgwụ has nothing to do with genuine ọdịnala spirituality. I will go na egwu follow within the magic ndị mmadụ na-eme or practicing some mysticism. Yes, ọmụanya ka anyị na-ekwu mana ọdịnala Igbo core spirituality. Ọdịnala Igbo kwenyelụ na ọfọ n'ogu. Ọdịnala Igbo kwenyelụ na nkụ onye kpara n'ọkọchị ka ọ ya anya n'udu mmiri. Ọdịnala Igbo kwenyelụ na law of karma, iwu ọfọ n'ogu. Ya na ihe ọ bụla onye metara na onye a ga-eburu. Ada onye batara eji wee kwuo ka akwụkwọ otu akwụkwọ ụgwọ ọbịa Galatians 6:7 ọ sị ihe nyocha ka akwụkwọ otu ruo akwụkwọ a bụ ka m si n'ihe ịma wee kọwara gị ihe ịmaghị, maka na ama na greater percentage of my followers have come across Bible. Gaa gụọ Galatians 6:7 ọ sị God can never be mocked. Whatever you sow is what you reap. Meaning that they want a shortcut. Now, all that is what ọdịnala Igbo stand for. Now, as a new convert na ọdịnala Igbo, ihe njikọ waya ka ịghọta ihe ọdịnala Igbo stand. Ọdịnala Igbo nwere nsọ. So ọ bụrụ iwe onye ọdịnala Igbo ma na-ede asọ nsọ ana, ịbụrụ ọdịnala na-egbu mmadụ, forget it, ịbụrụ onye ọdịnala. So ọ bụrụ onye ọbụla na-atụ nzu, ọ bụrụ onye ọdịnala. If you are the spirituality that is keeping that natural laws, you don't keep it, forget it, ịbụrụ onye ọdịnala. So nke a bụ ihe nchọ ka o doo anya ọfụma. Then ihe anyị kụwara bụ as a new adherent ọdịnala Igbo, ihe ị ga-eme bụ anyị kwuo na ọ bụrụ ịgba afọ onye ụwa bụ ihe dịgodo mkpa. That ime onye bụ ya guided angel by name, na ọ bụrụ onye abụ ihe dị mkpa. Na ọ bụrụ na ị gaba ka ị mara onye bụ ya guided angel, ndị ụka kpọrọ guided angel, ndị Igbo kpọọ ya chi onye ụwa mmadụ, then ị mara na ị nwere ike ịgaghị ụzọ. You can go astray. I will go to you. What you need first, one, you need to build spiritual exercise. One, ị ga-enwerịrị
okwu mgbe gị na mmụọ ji akparịta ụka. N'ala Igbo, maka ndị nọ na their various homes, enwere ngwuru ọbụla na-enwe ihe a na-akpọ okwu ana Igbo. That is ebe ndị mgbe ochie, ebe a dọrọ ana ngwuru, is like an altar. Jee watch ya video ebe m kọwara the power of altars. That n'ihi enwere an altar that speaks for you. Family ọbụla nwere ihe a na-akpọ okwu ani. Nke obodo ka a na-akpọ okwu ani. Enweghị ike asị na onye agba okenye ji ọfa n'obodo ahụ ka okwu ani. Mana ngwuru ọbụla ga-enwerịrị okwu ana ngwuru a. Ịghọtara ya? Okwu ana ngwuru a ekwukwara m n'ọgụ nwa na onwe ugwu dibịa ụlọ ga-eji aka ụdọ ana ngwuru dibịa ọbụla ya emere ya. Jekwa wọcha vidio ma ebe m kụziri gbasara ya ka esi adọ ana ngwuru. Ifu na ihe eji aka mewu ya. 10. Mana bifo ime ihe ndị a na ihe izi ikwere ibu ụzọ mee asị onye ọdịnala bụ nke mbụgoro gbagoro afa. Maka na ọ bụrụ onye amara ebe ọ na-eje ọ na-eje. So afa ugoro bụ afa awụ spiritual lab. Agwara m gị na onye anybody that fell sick, once you visit the hospital, doctor will recommend the lab for you. Ka ọ mara ebe ya problem si. So ngwuo na afa abụ spiritual lab ka a mara ebe ya problem si. So afa ahụ ihe mbụ na mbụ ihe eme. Mana bifo ịgba afa, buru ụzọ create time for your spiritual exercise. Jekwa watch ya nkụzi ebe nkụzi gbasara ka esi eme spiritual exercise. So ihe ga-eme bụ degoro mmadụ ka esi eme spiritual exercise, build ya ugwu for spiritual exercise. So now having said that, bụ na inwe time, ihe create time, it could be in the morning, it could be in the afternoon, it could be in the night. Mana agwara nke na 3 a.m., any 3 a.m. or 3 afternoon remain the best. Maka na o nwere oge mmụọ Chukwu ji agagharị na-eme mma. Mana if not, you can choose any time of your choice. Nwee time ọ ga-abụ oru arụ oge akpa. You excuse yourself for whatever you are doing. Ga kwubi okwu, ga communicate here with mmụọ and the forces of nature. Nke bụ eziokwu that the spiritual control the physical. So ọ bụrụ ịbụ onye na-eso mana ịmụtabụrụ ka esi eme ya spiritual exercise, you are not serious. So ọ bụrụ na ị dị serious, n'ihe izi ị ga-ebu ụzọ mee bụ ịbịagoro ije create time anwa gị na mmụọ so gị mmụọ Chukwu ji akpa nkata. Ilu ha n'ebe ahụ kpọkuo Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ịkpọkuo mmụọ eri oke n'ụbọchị ahụ like tata bụ eke. Ihe ọ pụtara bụ na the elemental beings that works on the light region are so active tata. So ịkpọkuo mmụọ onye na-eri oke na eke si ha biko na gị nwa bụ oke eke oke afọ ịkpa afa gị nwa onye dị etu a si n'obodo dị etu a na-ebịakwa oge ka gị na ha nọ ya oge a iwe gwa ha si ya na tata bụ eke n'ihi na ayọ aka eketa baala uru ketara gị ihe ọma ma ketara gị ihe ọjọọ. Iwe yọọ ha si ebe onye isi bejọ biko ha gbaghara gị. Imesịa ihe ozie ha ihe ọbụla bụ ọchịchị obi gị for the day. Ihe ọbụla bụ ya heart desires, ya dreams, gwa ha. Ịkwasịzie ha, then yozie ha biko ha kwudoro gị ka ịpụta ihe ka ide ude na ndụ a. Kwubikwazi okwu ma ihe a na-akpọ ndị Igbo na-akpọ ya iju ogu. Na ndị ụka na-akpọ ya counseling mgbe a na-eme cast and bind. Mana ọdịnala Igbo bụ iju ogu, kwubi okwu na onye isi anyị na-awa aja ga-eji nke ya nwere nke jụọ. Ịghọtara ya? Onye isi anyị nwere onye anwụrụ ka iji akwụ ya, ihe ka a na-akpọ iju ogu. O ikwubi okwu ka ọ bụ ikwubicha okwu anwa yozie mmụọ gị na ha sosia biko kedu ihe ha chọrọ ka ị mee. Oge ahụ mgbe ị ga-eji enweta inspiration kebe eziokwu na what works for me ka m na-agwa gị. Imewe ya etu a mgbe m bidoro izi nwere ike ibido ya na etu a mgbe anyị asị kere ihe ịchọ ka m mee ịpọsụọ for a while. Mgbe ahụ ịpọsụ for a while, o nwere ndị ga-apọsụ ya while obere ụlọ eburu ha baa trance. Egosi ha nwere ike last ya for few minutes egosi ihe na mmụọ. Nwee ndị ga-anwụ mgbe ahụ ụlọ eburuzie ha ebe ahụ ha nọ, nwere ike ọlọzie ụlọ egosi ya ihe. Ụfọdụ ya nọkwa ebe ahụ intuition, ha na-akpọ intuition perception, the inner voice atụnye ha alụ. So ihe m na-ekwu bụ as a human being na ị ga-enwerịrị time gị na mmụọ Chukwu ji akpa nkata. Ọ ihe m na-ekwu na nke a ka ị ga-ebu ụzọ ibido this one ka ị wee nwee ike ya spiritual life nwee ike ịdị activated. Mgbe ahụ enwee ike nwee ihe a na-akpọ spiritual discernment. Iyozie mmụọ gị na ha sosi ha biko na-ekwetago n'ichigata back to ya root bụ ọdịnala.
biko ha lead gị to the right person. Ikpesi ekpere a nke bụ eziokwu na ị na-ekpe ekpere a bido kịta dị 21 days, mmụọ ga-direct gị onye obi gị ga-anabata ka ọ rụọ ọrụ. Yes, you must have spirit of discernment. All spirit of discernment ya nwa na mmụọ so ga-enwe ike lead gị to the right person. Nke a one. Lead to the right person na ihe ihe emewu ngwazi onye ahụ ya gbaara gị afa. Afọ ị na-agba abụrụ afọ onye ụwa. Afọ ị na-agba abụrụ afọ onye ụwa. Afọ ị na-agba abụrụ afọ onye ụwa. Ihe ya agba abụchi ịgba afa. Ị gbagoro afa, ya gbagoro afa ihe na-eme na ndụ gị. Ị ghọtara ya? Afọ ya bụ ihe na-eme na ndụ gị bụ ka ị marụgoro ebe nsogbu gị si abịa. Ekwuo na mba na mmekwu ya ọzọ. Ihe eji ejela abụ emeela abụmụ ka amarụ na ire diabetic, ka amarụ na ị nwere ọsa. Nke mbụ, ọ bụrụ na ị nwere ọsa ma ọ dị diabetic, even without treatment, o nwere 1 or 2 a ga-asị gị eriji na at least ọ bụrụ na ọnya ga-adabara ka ọ ghara ịdị aggravate the more. So ibidogo sọbagoro ihe a asị gị sọba. So ihe eji gba afọ ịgbasị afọ, ọ bụrụ na ị nwere ego ị ga-eji wee rụọ ọrụ mmụọ dị n'ụzọ gị, at least ị mara gị ebe ihe na-eme gị si. Ọ bụ example na-agba ga-agbasị na ị nwere ụchụ dị n'ụzọ gị. Ọ bụrụ mmadụ ga-agwaziri gị mee ihe ọbụla ga-enyere gị aka ka ị ghara ịda accumulate mmụọ ụchụ n'ụzọ gị. Jekwa wọchị ya nkụzi m na YouTube, ife ebe m kụziri ihe na-agba mmadụ ụchụ na ndụ a n'ọdịnala Igbo. O nwere ihe ndị na-agba mmadụ ụchụ, meaning ya lifestyle. E nwere ụchụ mmụọ, nwee ụchụ mmadụ, nwee ụchụ mmadụ metara onwe. Gaa na ma YouTube channel ka ịwọchị ya ebe m kụziri ihe gbasara ụchụ. So ihe ndị a ka ị nwere. So agbasịala gị afa, ọ bụrụ na afa asịrị example ihe ọmụmatụ na ị nwere ụchụ na chi gị gbakụdoro gị azụ maka ihi ya lifestyle, o mezie ụchụ na ọra wee ju n'ụzọ ya, ihe akpọ negative energy. You are attracted to yourself by your lifestyle. Now mezie ya guidance angel to abandon you. Nke bụ eziokwu na mmụọ nwere ọ bụ ọrụ ya ide take care of you na-agbaziri gị nwere ike ime gị abandon based na ide ebi ndụ etu ọ tụrụ anya n'aka ka mmadụ atụ. O nwere ihe a na-akpọ inner voice, intuition. Mgbe ị na-etolite ị ga-afụ na o nwere ihe ịchọ ime ihe ọjọọ. Ọ bụrụ na ị soboro na ndị a na-akpọ ndị nwụrụ anwụ na-aga ije, that is ya spirituality ya, mmụọ ga-ngwa anwụ final. Mana ọ bụrụ na aka nwere spirit of discernment n'ime gị, na-ekarị ndụ n'ime, ifo na ịchọ ime ihe ọjọọ, ihe apụta tiny voice ga-asị gị imekwana ihe ọ dịrọ mma, ngwa mee nke. Mana ị nwere ike ịsọpres ya, ikwubezie mee insist na ị ga-eme ya bụ ihe ọjọọ, ọ gbakọdo gị azụ. Then ma mee ihe ọjọọ ị chọrọ ime, ịghọtara ya? Mana ọ ga-agwa gị nke bụ na ihe ị chọrọ ime adịrọ mma. So ọ ihe ahụ bụ ya guidance angel's voice. So mana mgbe ọ bụla ị bịaziri suppress that mmụọ a nwere ike gbakọdo gị azụ. Ndị ụka kpọrọ ya, ndị oyibo kpọrọ ya guidance angel, mana ọdịnala Igbo kpọrọ ya chi onye ụwa. Ịghọtara ya? Mgbe kọwara gị na enweziga chi onye ụwa mmadụ, e nwere other spiritual forces, ya spiritual associates that follows you. Ndị ọdịnala ụfọdụ nwere ike ịkpụ ya ndị otu gị, maọbụ ndị ọgbanje gị, maọbụ ndị gị na ha sobi ụwa. Then onye kpatara na abịa n'ọdịnala Igbo, akụwago m ya yesterday, si na-enwere ihe a na-akpọ okpesichi. Na ọ bụrụ na ị chọrọ to anchor your guidance angel, install your guidance angel in one place, then kpọtụ onye na ike ngị ya. Onye akpatara ife a na-akpọtụchi onye ụwa, mana ị ga-afụ an image. O nwere ike iwe okpesichi. Ife okpesichi ya nwa, ifukwa okpesi nke ikenga, nke a na-ebu 2 horns, onye ahụ ikenga. Ifu na ekekọta ha na-abụ ọnụ because they work as a unit. Wee sị na chi gị onye ụwa gị might be your close relatives who might have passed on for your mother side or for your father side. Then it might be ya bụ ya chi onye ụwa. Ịghọtara ya? Mana that chi onye ụwa ahụ nwere personal spirit that follows your chi. Ọnyanwa ịpụta ndị Igbo pụta ịfụ ya debere ikenga chi gị. Ikenga chi gị wụ na-ama na enwere other forces
so onye ọ bụ ihe ị kwesịrị ịma gbasalụ ọdịnala Igbo. So mana ihe na-achịkọwara gị bụ is not proper. Ọ ga-aka mma ọ bụrụ na Igbo onye nọ mba ofesi ma ọ bụ niile ebe tara aka kpọtuo chi onye ụwa gị, nwere ike ịkpọchi onye ụwa gị n'anyanwụ. Ịkpọchi onye ụwa gị n'anyanwụ gbuo ri ya na ọ ga-anabata ya. It doesn't make sense ịkpọtuo chi onye ụwa gị n'okpesi ije dobe ya na be mmadụ ọ ga anwa abara. Maka ndị ọzọ chọrọ ịkọwara ndị mmadụ, ụfọdụ ndị mmadụ na-asị ka anyị gbaa afa chi onye ụwa mmadụ. Yes, ọ dị mma ma ọ bụrụ na ibu ụzọ clear ya spiritual part. Ọ bụrụ na ụchụ dị n'ụzọ gị, nke bụ eziokwu na ụchụ dị n'ụzọ gị, a na-agba afọ onye ụwa gị maka ihe na onye ụwa gị na-ezo ezo, the right person will not emerge. Enwere ka asị gị na onye asị n'ikwu nne gị, asị na osi n'ikwu nna gị, at the end of the day you will be more confused. So therefore at that early stage imeni ya, ihe ị ga-eme bụ ịgbasi afa saa ụchụ dị n'ụzọ gị, ward off and clean up your part by ịlụ ọrụ mmụọ dị n'ụzọ gị at least to a certain stage. Then akpọ chi onye ụwa gị, align gị na chi onye ụwa gị. Yes, a ga-align gị na chi onye ụwa gị wute adakpọ onye ọbụla afa. And kedu ka a ga-esi align gị na chi onye ụwa gị wute adakpọ onye ọbụla afa? Bụ maka ihe na chi onye ụwa gị maara gị. Ọ mara onye ma bụ chi onye ụwa gị mana ị maghị ya. Yes, mana ị maghị ya does not mean na ya mara n'ọgụ onye ma bụ onye nọrọ ụwa. Ọ bụ ya spiritual force ka mmadụ ga-atụ maka ndị na-eme insist na-ekwesịrị ka akpa onye a by name. Nke bụ eziokwu bụ na ịkpọghara onye bụchi onye ụwa mmadụ si ya bịa, ọ ya bịa ka mmadụ ka ihe esi mie. Ọ bụrụ na ị were ya na ọkụkọ eji emie ma ọ bụ ara ihe ọbụla achọ iji mie wee gwụọ n'ụbọchị taa na gị nwa bụ Ifeanyị Obi onye ọkụzụ example, nwa Okoye Obi na-akpọkuchi onye ụwa m, onye ọbụla ịbụ nwoke ịbụ nwaanyị, si n'ikwu nne m, si n'ikwu nna m, n'ọnwụ na azọ n'ọgwụ ọ bụ onye ụwa m ka m na-akpọku n'ụbọchị taa. Gị gbadata na nna achụrụ gị aja, ntụtụ aja eme m sara ka na mpịọ ka mụ na nwere ike ịtụtụ a na-aja akpọtuo ya ọ ya bịa. You answer. Ịghọtara ya? Ihe a bụ otu ihe na-ahụ ka ị na-eme, na-akpọtụchi onye ụwa gị, na-enyekwa adịchi onye ụwa gị ndị na-efe idie. Na emesịa nke a, ihe ị ga-eji mara ọ dị very possible bụ na etu ị nọ, o wee bụrụ na ị mụtara nwa, aha nwa gị bụrụ Obi, ọ bụrụ aha nwa bụrụ Obi Junior onye ọkụzụ. O wee bụrụ na skuul ebe nwa gị na-eji akwụkwọ na-akpọrọ onye ọbụla parents nwa ya na-agụ akwụkwọ na skuul ya bịa, iwee bịa ewee bịa kwuo na ụzọ sị onye bụ nna Obi Junior onye ọkụzụ ya gbagọta n'elu steji. Ihe agbago kọrọ ihe agbago, ihe agbago ọkwa eziokwu. Kedu ihe kpatara ihe eji wee gbago? Ihe kpatara ihe eji wee gbago bụ na-akpọrọ akpọrọ afa gị ma na-akpọrọ kere onye bụ nna Obi Junior onye ọkụzụ, mana maka ihe na ọnwa gị anụ na-ekwuru onye bụ nna ya bịa, onye abata iji wee mee gịnị wee bịa. Ọkwa eziokwu. Etu a ka ọ dịkwu n'ibi na ya dị. Ọ bụrụ na aha nwa gị Obi Obi Junior, mmadụ wee na-apụ na geeti ya adịghị ya, tenant ibe wee gba ọgwụ mba Obi biko bịa, ọkwa ihe abịa ahụ a ga-akpọrọ afa gị, afa nwa a ga-akpọrọ. Mana gịnị mere iji wee bịa bụ na akpọrọ afa nwa gị adị ma n'ọgwụ ma bụ nna ya. Ịghọtara ya? Etu a ka ọ dị na mmụọ. Akpọrọ ha n'afa chi onye uwe onye dị etu a, nke bụ eziokwu na chi onye a ga-abịa. Ebe mmụọ wee ya ajụ na ọma abịa bụ n'ije kwa afa kpọọ the wrong person. Example, n'ibi na ya dị mmadụ aha nwa gị bụrụ Obi, aha nwa gị abụrụ Ekene, mmadụ wee sị mpa Ekene ọkụ ịmara ịma aza. Yes, ịma aza maka na ọ bụrụ afa nwa gị ka akpọrọ. Afa akpọ does not have any link with you. Etu a ka ọ dị. Ị nwere ike isi ka ijekwa afa kpọtuo afa chi onye ụwa. Ọ bụrụ na ije na-akpa afọ onye abụrụ nyanwa, afọ onye abụrụ nyanwa nọrọ ụwa. Ị na-akpa afọ onye abụrụ nyanwa nọrọ ụwa, ọ nwere chances na ọ ma aza maka na onye ị na-akpa abụrụ nyanwa nọrọ ụwa. So to be on the safe side, I'm advising you, the first one a ga-emere gị after ka asasịrị ụchụ bụ
ịkpọtụchi onye ụwa gị wute ata akpọghị onye ọbụla afa akpọghara afa gị onye ebe ịbụ wee tinye onye ọbụla bụ chi gị bịa were oke ọ ga-abịa were oke by so doing chi gị bịa werezie oke anwa echepụta n'ibe ugwu dọ saụt ka i wee wepụ ihe a na-ebute esemokwu n'ebe gị na chi gị nọ na efuzie na akpọtụzie chi gị anwa chi gị abịa soro rie oke ịfụ na chi gị akwụdokwala gị na chi gị adịkwa na mma so onye ọbụ ihe izi ga-eme gị na chizie chi gị dị na mma anwa i wee mee ihe a na-akpọ alignment akpọtuo chi gị na chi gị erikọ ime saraka imesịa ihe a gị na chi gị adịgo na mma chi gị ga na-esozi gị and ebe ọ bụ na chi gị ga na-esozi gị o nwezie subsequently mgbe ọ bụla ị decidere ka ị gbaa afọ onye ụwa ịfụ na agbagha na-afacha onye ụwa gị ọpụta ihe ọ ga-eji wee pụta bụ na gị na ya adịgo na mma agbagha n'afọ onye ụwa si ife anya obi onye ọkụzụ ka a na-asị koro onye bụ chi onye ụwa ya ịgbagha n'afọ ya ozugbo the right person na-apụta maka na chi gị anọrụgo gị nso na-esozi gị ebe ọ bụla ị na-aga so mana mgbe ị ji hapụ isi jegwaba n'ike ajụ bịa na enwere ike ụtụ n'ọtọ na mpụọlọji niile imekọta account ya spiritual part the spiritual aura they go darken then the vibration in the radiate abụrụgo negative vibrations ya spiritual part adịgo corrupt so mgbe ahụ a na-achọzi ka eme inquiry ihe gbasalụ the closest being to you bụ ya guide na angel bụ chi onye ụwa gị ama enweta the right person enweghị ga asịkata nne nna gị asị na nne nna gị confusion adị everywhere and by so dị na onwegwe ọtụtụ ndị mmadụ o tiri confusion at the stage ha dịzie tired ihe kpatara ahụ na ha esiri ọnụ isi wee gbawa ịma na onye amara ebe o si n'ozu ọchị bụ osi ebe soro ya gbawa so iji wee bido ihe bụ nwanụ bụ one build your spiritual part gwa mmụọ niile gị na ha so n'ihe dị sorry na njehie dị jehie yozie ha ka ha lead to the right person ga-agbara gị afa mgbe ị nwetara the right person ga-agbara gị afa ọ gbasịara gị afa bụrụ ụzọ take care of cleaning up your mess your part then ka ihe wee bata n'ime ndụ gị ka ị wee nwee that good radiations and vibrations around you then before ị chụgbazie ịmazi ya gaide na njem nke bụ eziokwu na onwe ndị na-awụ asasị ahụ ụtụ by the time ha rụchara ọrụ mmụọ ha nwere ike lụọ nlọ fụ onye ụwa na nlọ yes o nwere ndị ọ na-eme o nwere ndị na-alụ nwanne etu onye ụwa ha bịakwute ha si ya na onye nwa bụ nna nna ya enwere ike mgbe ihe na-alụzọ na-afụkarị nna nna gị na nlụ na-afụkarị nna nna gị nwere ike ọ na-abịa ọ na-ezighị ozi something gbasara the family ọ bụrụ na ị dị spiritually awakened ihe asọmọkọrọ ji wee jụọ ya kedu ihe kpatara o ji bụrụ na ọ na-amụ nwa ka ị nwere interest mgbe ọ nwere ike sị na ya bụ onye ụwa gị na ọnya ka enwe too much interest n'ebe ị nọ ma o si n'aka gị na-ezi ozi to the family ịghọtara ya and nke ọzọ ọbụla ọ nwekwara ndị nwere special gift ịfụ dị agaide na nche face to face ma bịakwute ha mgbe ụfọdụ nwere gwara afụ nke ha na trans ụfọdụ na-afụ nke ha na nlọ ụfọdụ na-afụkwa nke ha n'anya ha na-abụọ o dipendere maka na o nwere ndị wu mystic in nature ịghọtara ya so ihe niile abụ ihe kwesịrị ịma mma akwụsị ebe a o nwezie ihe ndị ọzọ ị chọrọ ịghọta mmụọ gbasara ihe a nkụzi taa gbasara ihe niile ị kwesịrị ịma gbasara chi onye ụwa gị jee na my YouTube channel. I can tell you will learn one thing that will change your life for good. Inwe ajụjụ na nkụzi taa ma ọ bụ na ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo send alụ message na WhatsApp 0805 7837 672. Ị na-enecha vidiyo tụsara ya ndị ọzọ ya gazie n'ọfọ.